Gị wụrụ onye Igbo, onye ụzọ olu anyị, gị nọrọ ebe ị nọ ya wụrụ na a na-akatọ ndị ụzọ olu anyị ebe ahụ, ndị Igbo anyị, gị hụ onye kwugidega ha, ekwela ekwe, ekwela ekwe, lụtara ụmụnne ṅụ n'ihi na Igbo wee otu, anyị niile wee otu. Yes. Ihe kpọtara m ebe a wụ this particular lady, ọnụ hụga picture ya ebe a. Aha ya wụ Funke Akindele. Ọ wụ onye Yoruba, a very nice lady, a good actor for that matter. Ọ na-emedewe ọfụma. Yes. Ọ wụ a woman with big name. Enwe onye na-ama ya. Ụfọdụ maara ya as Jennifer's Diary. O dependere ka eji mara ya. Mana otu o si dịrị Nigeria is not, ọ dịghị funny at all. Ama m otu esi sa ya one Nigeria. Ofu onye Igbo mee ihe ọjọọ, ya na-ada Igbo people. Ofu onye Yoruba mee ihe ọjọọ, other regions na-ada Yoruba people. Ofu onye Hausa mee ihe ọjọọ, other regions adade ha Hausa people, Aboki people. Apụtazi asa ya one Nigeria. What actually makes us one Nigeria? Kọọ ya. Mana ọ wụ ihe kpọtara m ebe a. Ihe kpọtara m ebe a wụ this lady unu hụrụ ebe a. O mega ọfụma in her space. Ọ wụ a nice woman. Before m ekwuo ihe gbasara m jiri weta picture this woman ebe a. Last month ka m nọ na Facebook, enwe a young girl. The girl mara mma well. Ọ a very pretty girl. Ma height, ma enwe ihe kọrọ the girl, nwatakịrị mara mma no. Nwa mega o celebrate ga birthday ya, were pictures ya flaunt nọ na social media handle ya. People na comment ya nwa na mma. Ya nwatakịrị kwanụ, ọ si ya wa ada N'Imo nọ na Anambra State, meaning that the girl wụ onye Anambra. Ya de age ya 24 years. Ma onwe m ele nwa ha na ịmụ ụnụ ma ndị Anambra ha na-enwe ahụ, ụmụ nwaanyị ha na-enwe ahụ, nwee height. Gị ile nwa ahụ ị ga-ama na truly ọ dị 24 years. Mana ahụ ya ọ dị ndị a na-adị pokopoko. Ọkwa na obere nwa, the girl mara mma well. Ọ ya ka people na-akọmentịrị ya, ndị nwekwara n'anya elele hụ na ọ wụ obere nwa, no matter her size, ọ wụ obere nwa. Ọ ya ka otu onye Yoruba, aha the young man wụ somebody Ayo Adere something. Abịa nọ na comment section this girl bịa biri nga ahụ ihe ọ gwa this girl wee nke na-ochete. Ya tiwe Igbo people. This person wey say she be 24 years. This girl now don reach 38 years. Anybody wey wan marry Igbo woman, first of all, give am belle, they sabi life for their age, this and that. Dade nwa obere nwa, people adadekwe ya o. Mụ na onwe m adagide, mụ na ya bụ ogbenga m. Ọ ya ka o gbachara zuzucha ihe a. Hai, echetacha m otu aha nwokorobịa chiri, ana m ịga search aha ya ugbo were this matter na-agakwuru ya. Kedu ihe butere m ebe a? This lady na onye Yoruba. Aha ya wụ Funke Akindele. Gị gaa na Google ga search ya Funke Akindele. Google ga-ebupụtara gị profile ya. Biography ya si na amụrụ ya 24th of August 1977. Ihe ọ pụtara wụ on the 24th of August ya celebrate ya 48th birthday ya. Now, o nwere ihe o post na social media handle ya. Ọ sị life begins at 40. Ọ sị gị na ya dị 40 years. Ọ sị life begins at 40. For some people, na ihe mụnwa ghọtara wụ o nwere ike mgbe ọ dị 40 years ka Chineke mepere ya ụzọ ya, ka ọ batara into limelight, ka ọ hụrụ ihe ọma ọ na-atụ anya. Somebody aga na comment section ya gwa jụọ ese ele ihe o meanere by life begins at 40. Na ya abụọ classmates, na ha abụọ lere WAEC in 1988. Ọ na-asị life begins at 40. Ụmụnne m bloggers screenshot ọ dị comment section buru ya gashi ike. Now ka anyị tụledele n'okwu n'ugbu ene. Google profile ya na biography ya. Google age o tiri na Google nọ mgbe a mụrụ ya wụ 1977. Now nwa klaasị ya sị ha lere WAEC in 1988. Ọ bụrụ na a mụrụ ya 1977. 1988 minus 1977, ihe ọ pụtara wụ this lady nọ 11 years lee WAEC in 1988. Ma ọ bụrụ na a mụrụ ya 1977, that means ọ dị 11 years lee WAEC
in 1988. Ka anyị wee shift godo that one. Now let's assume na ọ calculate ta ha ọfụma. Unu ma ages na-ele WAEC. Unu 16, 17, 18 ka a na-atụ anya na ha ekwesịrị ile WAEC. Now from 1988 till now, mụ na unu na-ekwu ihe ọ 37 years. Now ka anyị sigodo na ọ dị 17 years mgbe ahụ o lere WAEC in 1988. 17 plus 37 years, ụmụnne m ọ 54 years old ka o kwesịrị ịdị na. Asịkwa nnọọ na ọ wụ 18 years ka ọ nọ, ọ 55 years ka o kwesịrị ịnọ, mana claim ya wụ na ya dị 48 years old. Ọ wụrụ nnọọ ga na aga m ahụ nnọọ that Yoruba boy gakwuru ya were nnọọ ma commenting, were nnọọ na this analysis mụ na ya bụ anyị gakwuru ga gwedo ya bido ebe anyị kwụsịrị. Agara m ajụ ya sị, this lady ọwụ onye Igbo? Onye na ugbo ene ọwụ onye Igbo? Biko ofu onye mee ihe ọ dị mma ka akpụrụ obodo ahụ n'ọnụ, kpụrụ aha obodo ahụ n'ọnụ. Mgbe ụfọdụ m wepụta ihe ebe ọ na-arazi m ahụ ikwu onye ebe onye ahụ wụ, n'ihi na ụfọdụ ga-ahapụga onye ahụ mere ihe ọzọ ị ga na-ahụ aha obodo onye ahụ si akpụrụ ya n'ọnụ. Biko gị nọrọ ebe a na-akatọ ụmụnne, ọ gị hụ ebe akpụga ndị ụzọ ụlọ anyị n'ọnụ, agbala nkịtị, lụtara ụmụnne ṅụ. Yes, ọwa ọnọdụ anyị hụrụ onwe anyị ugbu ene. Enweghị ebe ihe a ga-asị na obodo na ugbu a na ha wụ sent. Enweghị ihe ga-asị mere na-enwebeghị obodo ihe ahụ a ga-asị ihe nụ mere ebe a na obe ma ebe a mbụ. Ụmụnne m, ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị unu.